Welcome back to Balabas Gist. Hey, don't share again. For this now, we be say Soludo and Southeast governors they buy Igbo youth they go for everywhere. As it be like this now, the waiting would they hear for the Biafra government. What we suppose they hear their reaction, their sanctions. What would they hear? Now Bamban, what did they do for there now? As we they talk now, una know Ada Diolamma now they say that Ngozi Orabueze, who is the current active prime minister for the other side, because una know say the government now don't dey into two. So the other side now then come banned Ada Diolamma for the government. I go play the video. May you watch from beginning to end and hear wetin dey go on as we dey talk right now. Stay tuned. Mano, nkore siri ya ziri ụbọchị taa ga-amara anyị mma. Biko na enwere information yesterday from Oka, State CID Oka. So one of my senior officer not there on my phone, so leaking the information can leak a room on them to avoid inconvenience. Governor Anambra State, which has Soludo, assign a full contract. Assign a full contract because my plan all contract. Because assign a full contract yesterday, being on Monday, now yesterday, and evening. Contract you make it JTF because all touch with JTF. Contract ndị n'ọrụ na ya bụ ndị ọchọrọ uto n'onwe ha form the group Army, Navy, Civil Defense, Police and the Vivago. Ihe ọrụ a na-eme ihe ọrụ a consign bụ ndị a na-aṅụ mmanya in afternoon after na bar or one gathering place na-aṅụ mmanya in afternoon gara ije ọrụ enwute gị ebe na-aga direct to state CID and do 1 week prison. On you only 1 week prison with 50,000. Mobu Ibu and dread isi new moga and akadisi. Mob ni rocket. Enwudegi 1 week prison and the Poker and dread are Ibu. Dread are Ibu. You work on with 50,000. Mobu Nine Jabali, especially in Jabali. Emma Otu assign in ya. Abusing ya sign na agwara ha ka ha rụba ka ha ga na-arụ because aja atachi achabute because of ego nke ụwa. Ndị na-eji ije abalị let them be wise because all the could involve ije abalị especially from 11 o'clock up. This thing is seriously mattered. Also I got the contract yesterday. Ụmụnne m dị na Anambra State, you guys should be careful. Now, you guys should be careful now. Bikonu, you guys should be careful now. Here I'm signing a small case. What I go all governor signing here. 1 week. And we do now on a prison 1 week. Or put a obey loan with 50,000 naira. So all cases signing the contract. Now can go no about it. Go no day away about it. Biko na ụmụnne m ndị na-awapụsị aga na bịa palọ na-aṅụchara mmanya biko in afternoon biko anyị kwụsị na ya biko nu because asa na ya ma ndị na-eyi rugged ma ndị na-ebu ntutu ụmụ nwoke na-ebu ntutu ụmụnne anyị na-ebu ntutu biko nu onye nọ ya ka ọrụ ibi ya ma ọ night party biko nu onye asa na ọfụ na ka onye ọbụla dị awe biko nu ọkwụ nụrụ ya. So maka ndị ma na-awụcha anya si jie imechi afọ esikije gochara one bottle even asụkwu ma na-ehibe ndị na-aṅụ mmanya ma na-ehibe onye ọbụla si na bịa pụọ asị na bar pụọ for now na enu bar any boss kwanya wolo so ahụ na ọba nọ inside the hotel si na na-apụta ọ dịghị mma fa anyị nwa na afọ ụmụazị be anyị onye ọ na-atụ aga ije abalị pụta na ije abalị nwanne m ọnwụ na ibu dada jee ka ịkpụ ọnya biko jee ka ịkpụ ọnya enye na ha chance ịmara nọ ya ahụ ha afọ ya were stop gị emene for your own life biko na ụmụ ndị gboo na all these governors apụtago iji wee finish zi idu ya wee jizi aka ha setele ndị ala majiri uwe
iji wee kidnap anyị niile kpụchasị ya ka hapụ inye adati chance biko ka hapụ inye adati ohere ahụ iji wee mee awụ ihe ọ dị very very important biko afụla m ihe ị na-eje na ba eme na mgbede golo mmanya na ba na be gị nọrọ na nnọọ na ya kọrịdọ nọrọ na ya inside ya compound ikuku eriri ọma ahụ na-eku gị ị nọrọ ana na-aṅụ ya mmanya uche oli akụkụ n'akụkụ gị o ya enyere gị ezigbote aka atụlisi enweghị akụkọ amụrụ nke ya esi wee gwazi ụnụ ya wive ọwụzikwa biko ana m ayọzi biko ụmụ ndị gboo onwe ozi nke fọrọnụ nwa nke fọrọ afọ ka anyị protektie nụ ya biko ụmụnne m biko o nwere ihe ibudodo eme o nweghị iji eme ọnụ ọnwụ na eke ya wa afọ ga-egbu biko tọsịsịa ma ndụ gụdurugodugu fana Biafra abịazi iche ikpe atụmankasa ntụwa adịrọ ikpe atụmankasa ọ your body onwere onye ọ na-edistọb esi na ịlaikiri ya within yourself o nwere ihe ọzọ ọ ya ga-asị ka nyụọ biko na ụmụnne m then get this voice wetuo n'obi anị wee gee this voice ọbụna nna-achọ ịkpọ the very very important for mụnwa and for ụnụ nwa na onwe unu na-awọchi m ka unu mara ebe mmiri si wee baa opi ụgbọgụrụ na onye a na-aya karịrị akarị geenụ ntị ka Ada Diolamma gaa suspension ọ gaa suspension ife ahụ ọ na-eme ga-emeli ya ihe ahụ nkata akpara na WhatsApp group ebe a nọ na-protest ka mụ nwa ada na-request ka mụ nwa ada ndị gboo gaa suspension amana unu jiri ntị unu mere oche ka ada ndị mbụ na ndị ekere gaa suspension kezienụ ntị eya emegide kwuo ebe a nọ wee kpa nkata eji wee nye suspension na-eme nta na-eme nke because ana m agwa unu na o nwekwa ibe mme ana m agwa unu na mmemme ekwe nta na mmemme ekwe nke o nwere ike unu ebelivu gezienụ ntị the government awafo na ụnọktụrụ bunye fon na akọrọ beach na-ekweghị ka ị na-contest ka Ada Diolamma gaa suspension ọ gaa suspension ife ahụ ọ na-eme ga-emeli ya the government awafo na ụnọktụrụ bunye fon na akọrọ beach Ada Diolamma gaa suspension ị ga-eme ife ahụ ọ na-eme nekwa n'oge nkiri na ọgbapụgo baba mgbapụ ndị ọzọ gbapụsị ya uche ma ndị ọzọ niile Ada Diolamma gaa suspension ị ga-emeli gọọmenti ebe ahụ ọ na-eme na wafu na una na-akpasa akpasa ọ nwa onye ngel voice ya n'elu na-asị ogbute ụzọ na kieta bak kpakpọkọ nwefe ọnụ ka ibulu mana this one ọ ndị na-ayọ gọọmenti ignore ihe o kwuru maka our gallant men ignore just follow nke okwu gbasara mụ nwa ada na-agbapụta ụzọ Rose gentle onwe nno voice ya n'elu mgbe na-ajụ gị na-ekwu okwu Ada Diolamma gaa suspension ị ga-emele gọọmenti ebe ahụ a na-emere gọọmenti kedu ọlụ gị ndị nwa na-ekwu okwu a kedu ọlụ gị na dis gọọmenti kedu ọlụ gị na dis struggle unu nọkọta unu mepe ọnụ na-akọ nonsens ijikwa brain gị ekwu okwu Ada Diolamma gaa suspension ị ga-alụlụ gọọmenti ebe abụọ na alụlụ gọọmenti gị na-enwere onye bụ na-enwere ihe na-alụ n'ojosi ibunye fon isi na obulu uche gị na ada eje suspension wee jụọ gị sị gị oje suspension ịhụlụ abụọ na-alụ alụlụ ya gọọmenti o rike gị na-ekwu okwu anụ ọ bụrụ ya na contribute anything na this struggle ị na contest ka oje suspension wee jụọ gị sị gị
or the suspension. A gallo government, if I want a government. Who not to make can deal with the brain. Or the suspension now. If I want a government, a gallo government. Is the Hulma? In it, book na yasa. Each of call guy suspension. In a jero na side in Keba of Vamba. Ma ogen carry, man do to a suspension. No, I have no madam no ulo. Case go the suspension. Equal mental. Isi adroge ma. Yeah, where no we Iworo go. brain gana roll. Somebody na you is igbe butuzo. Gentle, na man ko na say hapokoto nwo fon. Even maybe. You na go suspension. Ozu you na mari. Inguli uche. Isi adroge ma. Kedu ologe na this struggle. Achọrọ m ịjụ nke nwa na-ekwu kedu ọlụ gị na struggle la na ayasasị ayasa ene kpokọta ọ na-emebisi emebi isi adịkwa gị mma ndị mmadụ ka efinishili declaration of Biafra vegide the government 2022 na-eme their own yasasị Maazị Simon Ekpa tabala abụ for long ị contested for ndị anwa na adadị ọra mma no with the woman of the nation Ngozi Orabueze ka ị na contest ka o jee suspension kode ga-emezive abụọ na-eme onwere media warriors ifụlụ onwere bụ Ngozi Orabueze bụ DSO ma ọ gịnị nwanne onwere media warriors onwere ọ bụ mmadụ emezie mistake si ka o jee suspension isi adakwa gị mma azụkwala unu azụ ọkwana ndị otu unu bụ ndị na-emebi dis gọọmenti onwere ebe na-alụ gọọmenti ka njụrụ gị nke nwa na-ekwu okwu anụnwa na ọ gaghị ma bụ eze amụrụ n'obi ka gị mma na nwere ebe na-alụ gọọmenti ụnụ ọnụla ebe akpara afọ onye kwuru okwu a ụnụ ọnụla ebe akpara afọ eze amụrụ n'obi onye na-request for my suspension ụnụ ọnụla ebe akpara eze amụrụ n'obi ebe a nọ wee kpa nkata ụna grupu eze amụrụ n'obi ka eze amụrụ n'obi tiri aka n'obi that na m na-ejerere suspension na na contest ka nje suspension n'anya eze amụrụ n'obi ama now your problem I know mana it's better that unu na-disgrace onwe unu na-ejegharị go suspension ahụ you win go jezela ahụla. But let me tell you something. With suspension, without suspension, I see your problem. Because when me kin on we cause abomination na Biafra land, especially na Igbo. Ezamu no biabato be eme spell complete. We were weak before Abato be a problem. Came in a meeting, cabinet meeting, indoor meeting. For the first time, he will take a gemma. Ezamu no be Abato be could say, Niacho Quifuega outside. Ezamu no be in on a cabinet. Managuwa makisi we sneak in. Ezamu no be it will double agent. But let me finish with you before we continue the program. Every day request. Because him and anything on equal na your platform. Our COS, no, right? Because on your platform. And don't get on the Google, your all guarantee Google your request. Jela ora uno megi bukali akede. Nso wa draw. Uno megi dikala akede. Congratulations. But to be waste now this morning. Actually, if we go outside,
No one ever house and now you nyaka we share. Very early in the morning, pam. The morning bar from your own distance. From your own handle. Biafra was our own. Biafra is our nation. But obey we tweet yenya. Wait about your group in the sabo. Ezamu nobi. Again, all the Megu state you a problem. Serious problem. Ometo baby at a meeting all the Megu West see what gonna the whole platform of the Megu. Because you a problem. But that is in supplies. After Ometo baby was the problem. Ezamu nobi will say the headmaster. He will say the master planning. Ezamu nobi will say chief of security. Ezamu nobi will say chief of commander-in-chief. Biafra angel. Which you know a Biafra angel before. Which you don't know anything about the Biafra angel before. Ezamu nobi group your own security. Because of Nezamu Obato Biano. I expose you. Imanano I'm going to be waiting. Or when I be man or I want to make Benine and do any wuton. Because I don't banandeg the mima about the jet too far. Eminent get exposed. After I met get exposed, give me. Even if I'm expose you, I want on the chief. I want on the king. But let me tell you something. I will never in this world be afraid of you. Because you're a saboteur. Ezamu nobi Major Finland. Who presented you in Finland? Who presents you as stupid this in Finland? Ezamu nobi vam. Ezamu nobi vam when they present you in Finland. Mbo presenting in Finland, or presenting your uniform, not knowing. No, your own security force uniform can present me. Manavam presented that group, that uniform as no uniform. You donate for Biafra. We donate for Biafran convention for you, my man. I told you, even Bamba say no, don't nature and order outside, order out there. I look at for the uniform. Now Finland, I didn't see it. He also for the he pose your distance. One no Obama, Ebara Mama, can I will no Obama. Now, but I'm even in a name that Biafra land from A to Z. What if a mama raw? I don't know would some people, which I don't even care. Since upon that, Ezamu no be stop. Upon that, Ezamu no be the malo. Ezamu no be. Do you want me to talk? Do you want me? You people should not push me. Oh, Makunu push your money. Honestly speaking, no, you do so bad. Ezamu no be the yakanabo. Ilie side there, you're a criminal. You're a smart guy, you know how to talk. You can use your mouth and bring the out. Here use on will bring the mountain down. Man on do they get gunte. Ndi what he key John way went to what they do what he keys leg way size. Anybody use your stupid mouth to size him on your way coward. The person then was intelligent. Fight on how they equal to the tax. You think that you have succeeded? What is the different concern of the Biafran Liberation Army? What is your concern? From when?
Why is you where bata inside the Biafra Liberation Army? Bata Obienia? Why? The worst enemy that you have, and you claim that you love him, but you're a sabo. You walk with Vam Vam Vam. Can even say Vam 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 today? Now what I'm gonna face saying, what is the what is he? Ibueba. When you make a get sick, if I was like a Biafra Liberation. If I go around that now, educate with information from Ndin Kozo. Casey get educate with information from Ndon Kozo. Can do cause you get with information from Ndin Kozo. You only question coming on Danden Bonandeg jail suspension. You have succeeded. And you're going to so that suspension. Are you going to big more than where you are? I don't blame you because you don't have your handwork. Then let me tell you something. Has no Brunelu Helu Malo God. You could bury a block God here. Example, you have damaged a lot and this is struggle, which you are not inside, which you are not contributing within any time. Because of you feel that need a smart man. Koroyaka, uno funa kachineke si webo unike. Uno monya na emegide. Because he make them here, you chineke emele expose. Oto si make expose now. Eman we that are the question. In a contest, Kadande Bonanda get suspension. Number again, and then Neragaka we guarantee that is suspension. You see how you fall, you see how you fell, you see how you disgrace yourself. Let me tell you something. Anybody I can leave that person. Ezamunobi. I don't know you. I have never seen your face because he would you. You will kid yourself, we compare than them Bonandek, then with a miru. Because I put down for the struggle. Put down with my pure identity. In underground, nobody know you. You know you're not a human being. If you know that you're a strong man, come out. All the administrative nina. I'm wonderful. After Ilufa. Why are you still hiding your identity? Why? Is a question. Why are you still hiding your identity? Why can't you show us who you are? But eating Biafra money, you now scam for the rubbish you don't even know how to do. And then you get Guinea. You're a very stupid man. Ineko. What now since I now what people can in Anambra State. Why can't you carry a men and go and save them and save them that place? Why? Our people as all do the Nebuja say. And a boy with Ndakodo. And a boy with AVG. And a boy within them. Can they even one stupid tax force? Mammy Banner where? Now, if you do an operation, you don't get it. And the good one where Zam no be on Anambra. Why can't you take your stupid man? Why can't you take your stupid body, go and save our people? Why? Ezam no be with a natching warning. A serious warning. I don't care who you discuss with, who you talk with. I don't give a damn. Nobody pay me for what I'm doing. But then someone will be stop. Enough is enough. This is the last warning. If not, if you like, Ndana Krugekwa, pipe low. Because it can never be good. If I get up, if I stand up,
to be sincere to you. Oh, na binye with ikenalele. Ezamunobi, it can never be the same again. Never you push me. I don't want to be angry. I don't want to be angry at all. I take my fate because I'm a lawyer, man. Man, for Munwa, I knew see that now. I didn't offend anybody. Or when one on your group cannot wear plan on how to suspend me. Very shameful thing. Well, look at it, go at it. You see, Guyana again. Vam over. Okay, finishly. Declaration of Biafra. That day came to well retain. This is everything enemy. He contested the Kabapwana government. No, Ada Diolamma, no under Madam Ngozi Orabueze. Oya waga nah, I will not maybe this platform or nah, what in the world our people. So I just suspension now. Obi Adegemma. Could I na help us in Ngozi Orabueze? Isi Adagemma. He wouldn't mean they cook. I said who nah. Obene hypothesis. I got them this question on Jologi. Can only bring this struggle. Can you make struggle? Can you contribute to this struggle? You Or see, to scam. you go Finland before. Scam. Madi go to the now sponsor now go data. Now about flight in Finland. E do na wondum na secret any suspension. You see the wondum. Okay, pass Ada Diolamma na government of Biafra. Pass agonum. Yes. Think no. All succeed go. You have succeeded. Now, they succeed. It succeed. Oh, no, Adam more. Ojugana Warez, Igriga Mirindi, Ojuges, Mirugo. Oh, Nankwe, they succeed. It succeed, yeah. Oh, when I make law, a man he put to me, yeah, he put to higher from low grade to upgrade. A bit in the man in my row. Ended in suspension. I'm nobody that time. I know my story. I know you're not chimekwa now. Mwamba to be in suspension. You're now watching my program, what 200, 100, 200, 100. Be life like this, and I did 100 in our watching. Man, after that suspension, the whole Biafra or look at love woman the most snake, so more green name. That is suspension, melon plowed. Memu Biafrans, Malonyo. That is suspension now. Melu mundi buo, we want to tell one Nikenebube. That's suspension up to today. Now, in a cheating in another level for this suspension. You know, as I'm let me tell you something. In the put na this is struggle. And I'm a stamp. My stamp. Historic stamp can they sue everywhere, Magana. Now this is struggle. And I'm a historic stamp. You know why? It can go look my historic stamp. Number one, a woman just send them bonande. When will end them bonande get a pen and the moon and deb get a nibo ni naja nibo money nibody where they were up and struggle for the first time. A woman. Which that now my name can never go out. I done them bonande. Can't wait historic kanaka. Ezamu nobi. It's a second history.
First woman me no bato be invite na my channel TV. Munwa wonyi izizi merienu. The first woman me no bato be interview. Na the historic yo onwebe enwa anyi izizi. Even owu na akpachara ha anya enwere m ike owu na munwa nwa anyi izizi o mana awadida maza na history of struggle. Melob our leader, their leader interview, invite na their channel television. Omunwa nwa easy. Mana our leader mana Ojukwu Uwazirike. Our leader Mazi Nnamdi Kanu Obatobie. Omunwa the first woman mmewuri yenu. Jagana agrogia. Eza amuru n'obi. Munwa the first woman mmepre the powerful. Man powerful group and I go to no case in uno. We more but be invite the first woman million. As I muno because now my record. After come mechala, obato be invite or men 24 hours. Mmel obato be invite. Appear suspension on a history. Ona avyo nenu na avyo na keka dande mbunandeg after a day bato be invite ka today oru the flowing da piano suspension mpota turu ugo jewalo anya gbacha bie ha ncha niile ezamu n'obi for history of the struggle munwa the first woman na the whole world mepela autopilot group munwa wa dandi wo melie kana akọwata go autopilot group o before other country we nwe group munwa wa dandi wo melie na France here e chọrọ kana agwa gị my record okwe for Finland ijere munwa wonye shake Finland with agaba na fotu no case ni uno mgbe m batara ama na obata ndị buo batara na ogbo no ime nwuri e okwa na television ka so van gosiri gi okay bi na chi imitate ada ndị buo ma na it too small you're too small eza amuru no bi ka na agwa gi. Okay, my wonderful people, welcome back. As you don't watch that video, we dey here they bring you ogbonge news as it dey happen. I beg make you share this video and drop your own opinion for inside comment section as you don't read though. No forget to see the for Balaba GC here where we dey bring you ogbonge news as it dey happen. As you dey watch, make sure say you dey share.